n'ụbọchị taa mkpụrụ ụbọchị nke 28 n'ime ọnwa Septemba 2025 wee bịa n'ụbọchị ụka bịa n'ụbọchị a ji azụ ahịa afọ n'ụzọ ahịa na-anaghị nwere n'ala Igbo maka na abịa n'ala Igbo anyị nwere Nkwọ, Eke, Orie, Afọ, tata awụ afọ mụ nwa anyị si Imperial Majesty Dr. Ambassador Prosper Chukwuka eze Igbo gburugburu n'ụwa niile, eze omeiwu ukwu wee na-agụpụ ọjị n'ụtụtụ na-ayọ ya Chukwu abịama ka ihe n'ime ụmụ mbụ ndị Igbo agam n'iru n'azụ, agam n'iru aka nri, agam n'iru n'aka ekpe. Gị nwa onye Igbo ebe ọ bụ na ị nọ ma ị na Naịjirịa ma ị nọ n'obodo oyibo, ezi Igbo gburugburu na-agọzi n'ụtụtụ wee na-ekwu na izu ụka ya bụ izu ụka kacha maa mma n'ime izu ụka ndị Igbo n'ime ndụ. Ọ na-adịrị ụlọ mma n'ụtụtụ, ọ na-adịrị ụlọ mma n'ehihie, ọ na-adịrị ụlọ mma n'abalị. Ekpere eze omeiwu ukwu na-ekpe n'ime ndụ n'ụtụtụ. Anyị wee na-ekwu na ka anyị gọrọ ya ka ọ lee